Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother, Ebonyi TV. Onye amino gamwa gata omu na ebecha. Biko onwe video mfuro. The video, half of video with them so much. Because nna Prophet Ebuka Obi ekugo okwu I think last week or last 2 weeks. Okugo basara ife na chebiaria or one na chebiaria. Emebona ka me video basara no kete ma do to time ono mana December last year, December and January na wo carry my season. I didn't watch at times 2 days can make video. Why others in a major video 5 times a day self? Man can only watch 2 days before because I didn't man I just said no question why yakuru. I even don't know can know. I know this woman very well. True on Africa. Yes. On Nuguai from Nugobi. I know her very well. True on Africa. Talk with the same thing Ebuka Obi cool. Oh, with them so much. I never try one. Say, can you Ebuka Obi man and the mother? Ian Nachiku, Adi Yozo, oh no, do a goy Sinaka. Okay, I get man, I got try and I try because they try, yeah. The day you make a kind of thing, you must take away around. Because that man ain't really for me, woman in the mother. Ofunya Ijaka. Ofu prophet Ijaka. Na woku ijinyo chachagori efu na okwu ya kwa ọtọ bikonu hapụrụ this small mmadụ aka ọnwụ no na aka ka ọ ga-esi bụrụ na ewu nwanyị bụ na ewu nwoke ọ ka gị mma na ya esikwana n'aka ga-esi maka akwụkwọ nsọ sịrị na ọ ga-akara onye ahụ njọ ọ ga-abụrụ onye ahụ abụmọnụ ọ ga-abụrụ onye ahụ njọ onye ahụ ga-esi n'aka wee ranya na nwa nke mmadụ nye ọ ga-aka mma na amụ ya amụ mgbe ndị ayo Chineke kere eluigwe na ala onye na-afụ ife na afọ nzuzo ka o mee ndị dị otu expose nwaanyị ekwuo na nwaanyị Nnewi abịa kwuo ya kpata iwu m sị ọkwa ihe Ebuka Obi ọkwa ihe prọfet anyị kwuru o mechakwuru kpọọ nwanne ya afa ama m ịga na ọtụtụ famili onwe ndị ejima a na-ejima na-adịghị na mma ma dịsi nwa mmadụ na fụrụ Ebuka n'anya na-efo ya Chineke ihe nna ya ga-ekwekwara ka enemiti bata afọ kwuru nya ọ hapụrụ ihe niile ọ na-eme bịa join enye nwanne ya na-eme that is love for you mgbe na-ayọ Chineke ebe ọnwụ na the temptation ga-esi wee bịa ana m asị ka ọkụ mmụọ gbarie n'aha Jizọs amen ana m ekwu na onwe ya ga-eme dadi anyị onye ọnwụ na-asị na Ebuka wuye dị arịa onye ọnwụ na-asị na isi ya na waja ya were nke kụọ onye ọnwụ na-afụrụ Evangelist Ebuka Obi wee cheta ihe mere nwa ya ana m asị na ihe mere nwa gị ga-eme gị maka na onwe ya nwa mmadụ mere unu ọ ga-esi na nwa ọ ga-esi na nwoke ana m asị na ọbịa mbịa mmezu mana ọ ga-esi na isi obi Chukwu amekwe ka o si n'aka ya maka Judas mara aka na efere Jizọs Kraịst o wute ya na onye ahụ ka ga-emecha rara anye ana m asị mmụọ nrara anye ana m asị na mafia na-akasị isi obi na onye awụwa mmadụ onye awụ ezigbo mmadụ ana m asị na ọmame n'aha Jizọs maka na nwe ihe ndị ọjọọ na-enwe ike ime all their plan ana m nkịta na-ekwubi okwu na-asị na ọma bịara mmezu n'aha Jizọs Kraịst bụ enwe anyị matara na dibịa na-agwa onwe ya that is why anyị nọkwa anyị na-eti nna anyị na-ekpere onye dibịa na-eme ahụ gbuo ya o jekwurubere ibe ga nara ọgwụ so anyị nwanwụ mmadụ ga na-etikwe nna anyị na-ekpere so anyị mekwuru onwe ya ga-eme gị nna m geenụ vidio ka ụnụ fụ ihe nwaanyị a kwuru ebe a ntịmaka nke unu ma ihe ndị ekwu na onwe ya ga-eme Ebuka Obi Olisa bi n'eluigwe onwe ya wedatara ya wee sacha nwoke mmadụ onwuke wee na-agwọ ndị ọrịa ana m asị wọsụ na ọ bụrụ mmadụ wepụtara na Chineke wepụtara ya onwe ya mmadụ ga-eme ka emechiwo Ebuka Obi onye nwere tara ya ga-eji anazara mmiri n'aha Jizọs Kraịst bụ enwe amen watch the video ka ụnụ fụ ihe nwaanyị Nnewi kwuru maka na o buru si n'ike dị na-awaja nwaanyị ahụ wee gosi afọ ụzọ geenụ meseji a ka ụnụ n'ife okwu aka nwanne ụlọ Ebonyi TV onye amịnụ ga nwa gọta ọmụ na-ebecha maka emesịa nụ ozi a na-ezi bụ ozi egosiri maka Ebuka Obi Zion Ministry Ebuka Obi Zion Ministry
ama m na ị nwere ike ịfụ m nkịta ihe ọzọ ị ga-ekwubi bụ na ndị eze nwaanyị na onweghị ihe eji ndị eze nwaanyị eme. Ọ bụ princess, abụ m nwa si na nnukwu obi ama ama na Nnewi wee pụta. Ndị ma Ebuka Obi biko unu taa ga-alụ m meseji akụhi ka olu onye ntị. Chineke sị m gwa gị dịka o si gosi m ya. Afụrụ m ebubo a na-achị igbo gị. Ebubo a bụ ebubo nwere ike iri isi mmadụ ọtụ onye ahụ nga. Biko nwanne m nwoke bụ Ebuka Obi, ịma na mgbe ebuniri mmadụ enu ka ndị iri eji echeta ya. Mgbe Chineke bụ na mmadụ enu ka ndị iri eji echeta ya. So Chineke wee sị m gwa gị na o nwere ebubo na-achị bịa, gị dị very careful. Ọnọọkwa n'aka ndị gị na ha na-emekọ ife, ndị iche na ha fụrụ gị n'anya, ọkwa n'aka ha ka ọ gị ha nwa bụ ndị ga-emenya bụ ife, ndị osi imi na ndị na-akpọ gị daadị na daadị up and down. Ihe a bụ nkata akpara akpa. Ewee na-agwakwa m sị m gwakwa nwanne gị nwoke ejima gị bụ injinia ya gbado anya, gbadosi anya ike, tọluo anya ya n'ala, mmalụ na ihe unu na-eme bụ ihe mmụọ, maka na ọlụ Chineke bụ ọlụ mmụọ, ọ bụla ọlụ anụ arụ. Injinia, ihe abụ ihe Chineke si m gwa gị. Ebe nwanne gị nwoke kwụrụ ebe Ebuka Obi zọdọkpa, biko unu agbakwa n'iche, maka na afụ m ebe ndị kpọrọ Ebuka Obi asị chọrọ inweta mkpụrụ obi gị. Alili na-eli mụ ihe gbasara ụmụ Igbo. Kedu ihe kpata na anyị anaghị alaiki ifeọma na be anyị? Nwanne anyị nwoke a Evangelist Ebuka Obi, ọ bụrụ ministri a bunata anyị Igbo ka anyị Igbo wee mepebe, ka ama na anyị a ga-anatawa anyị Igbo. Mgbe ọ na-ata afọ nwekwa onye na-akụ ya. Mgbe m ji na-ekwu ihe a bụ na m ji na-agwa ndị be anyị ife a bụ na nwaanyị anyị na-achọ ka ihe ọma dị na be anyị na-eri m alịlị. Ọkpọnụ ma chọọchị nọ na Lagos na meni ebe ma na Port Harcourt, ịma nọ ndị Igbo kwụwacha chọọchị ahụ. Ụlọ ụka ahụ niile bụ ndị Igbo kwụwachara ya, and ndị Igbo kwụwara ya nweghị nke emere pastọ. Ndị Igbo ji ego ha wee kwụwachalụ ndị obodo ọzọ chọọchị, nke ndị mmadụ na-esi ma na village East abịa Lagos maka na onye ahụ na-eme program. So etu a Ebuka Obi si wee bunawu nke a unu ka anyị nata unu, anyị eme program ya nata, ọ bụ na ọ dọrọ mma. Ịbụ na o mekwu chọọchị asef afọ m na ndị mmadụ na-alahụ debe ha sef. Ụfọdụ ndị na-enwe ebe ha bi na fụlebe ha na-alahụ, ndị na-akwụ ugwu na ofulebe ha na-alahụ. Chọọchị niile ndị be anyị kwadoro ndị obodo dị iche iche, especially ndị Lagos, ndị na-asụ asụsụ obodo a. Chọọchị ha niile anyị kwadocha ha agbasa ha anụ ka sonye ọbụla na anaghịcha ha na-agụ tait na ọfere na ịnaba agbasasịkwa afa ma ime ebe ị na-alahụ ma inwero. Ndị be anyị biko nụ, onwe onye dị perfect. Tomi ebelivu m na onye fọtọ nwanne ya kpuchie ya. Anyị agbazina nwaanyị ọtọ, ọ bụ nwaanyị ka anyị na-eme. Anyị adị na-aga n'isi so ka anyị na-aga na mba ihe ọbụla anyị eme ọ bụrụ na mba anyị atụnata afịa na mba anyị eji ụka